Onye ọba n'ide mmiri a na-ekwu, onye ọba ekwu isi eze Nnewi a na-ekwu, onye ọba ekwu si nne ya, si nne ya, si sie ya Olimpo akụọtụ egwu n'isu onye ka o siri nnukwu akụwatụ egwu n'isu. Onye bụla egwu ebugo. Please, Chike. Ezigbo with respect. Oti nkịtị. Isi eze Nnewi. Smiling. Lolo. Hey, I can see the level of Soto Chukwu, senior brother Chugo Nwanedo. Somidon. Good morning, na Nnewi. Good evening, na Lagos. Ọ bụrụ na ndị Chike na-akpọ gị.